ụmụnne daalụ. Hello. Ekenekwa m unu tata. Ekenekwa m unu taa ndị Igbo nke m. Asị m ya dịkwala anyị niile mma. Ekene ọmanụ ka m ji bịa. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ka anyị gbapụ ọsọ n'agbanyere. Na tata adịgo ka ọ ya adị. Ebe anyị anọ na esi m ekene dịkwala unu. Ka anyị bido ka anyị si ebidonu. Ka ọ wee dịkwa ka o si adị. Yes, I think it's better. Yes, ka anyị bido ka anyị si ebido ka ọ wee dịkwa ka o si adị. Unu adịkwa mma ndị nke m. Ama m na anyị pụtasị nọ. Ekene ọmanụ. Ka anyị gaba n'iru. Maka na anyị nọ n'ozi ede Ajaana. Ozi ede Ajaana. Iji gbapụ ọsọ. Ka anyị wee na-aga n'iru. Na-agbanyere. Ka anyị dịkwa sure na ife niile dịsị mma. Na anyị na-ewebata I think. N'iji gbapụ ọsọ. Ka anyị wee gaba n'iru ozugbo ozugbo. Na ya bụ ozi ede Ajaana anyị ji bịa tata. 13. 13. Onye na onye ejelube enyi ya ọma merere mme. Onye na onye ejelube enyi ya ọma merere mme. Ọ ga-ejelube enyi ya ọma merere. Bịanuju jelube enyi ya ọma merere mme. Uche jelube enyi ya merere. Ijeọma jelube enyi ya ọma merere mme. Chilibe ji n'aka n'aka. Chilibe dị n'aka n'aka. Kwa ọkụkọ mpịa mpịa. Ogwuwe onye ọma. Osisi gbalụ n'ọfịa. Nwata ji ya mụọ enu. Ọlịdata ọligolu tue ya merere mme. Merere mme merere mme. Chilibe ji n'aka n'aka. Chilibe dị n'aka n'aka. Kwa ọkụkọ mpịa mpịa. Ọkụwe onye ọma. Osisi gbalụ n'ọfịa. Nwata ji ya mụọ enu. Ọlịdata ọligolu tue ya merere mme. Merere mme merere mme. Ofe ka amara ebe anụ ke nke ụkwa. Ka anyị na-aga n'iru. Ekene m unu ozi njibịa tata bụ maka gịnị ede ogwugwu. Isiokwu m tata bụ ede ogwugwu. Ọnya bụ isiokwu m. Ekenekwa gị Emeka. Nnọọ abalị ọma. Isiokwu njibịa tata bụ ede ogwugwu. N'izu gara aga anyị kpatụrụ aka alụluchi. Ebe anyị ma na ọnya maka ndị nkịta na-akpọ alụsị alụchi. Alụluchi. Anyị ji wee na-ekwu maka ebe bụ be Chukwu. Be Chukwu ndị Igbo si na fasi wee bịa. Anyị kwu maka Ikenga. Na Ikenga bụ Mars. Ebe ndị Igbo gagasị. Agwụ Mercury. Adaụtọ Venus. Be ụtọ maọbụ ọka bụ Milky Ways or the Grand Ancestors. Anwụ na kpakpando ndị ji tora bụ gịnị Sun and Stars. Jerry ekene gị no. Ọfọgbọ na mme. Ọfọgbọ na mme. Saturn ebe ndị Igbo gagasị. Arọbinagụ Jupiter. Ede Ajaana Pleiades. Na Pleiades a ka anyị nọ n'ime n'ọnwa. Na ya bụ izu gara aga ka nno wee mee ka anyị ghọta na iri ji njiọkụ anyị ma na nsị a bụ ufejiọkụ. N'ọnyanwa bụ oke. Ime ede bụ for unye ede ogwugwu. Ya na anyị na-ekwu maka ede, anyị na-ekwu maka ụmụ nwaanyị, anyị na-ekwu maka ji, ịwa ji, anyị na-ekwu maka nwoke. Maka ndị ọ na-agbagoju anya na nwaanyị na-eme ede, nwoke na-awa ji. Ọ bụrụsịkwa na nwaanyị bụlụ eze nwaanyị na ya na mmụọ nọ. Onwe ndị ichie, onwe ike ịwazi elu ndị ichie ji. Nke a dị iche. Mana ọ bụrụ ya bụ ebe anyị na-eje. Ya na mmemme ịwa ji bụ mmemme ụmụ nwoke. Mmemme ede bụ nke ụmụ nwaanyị. Tata ozi anyị kịta na-aga dịka anyị si ekwu mala onwe
nwetamala onwe maka na ife anyị ji ekwu maka ime ọnwa a bụ na ọ bụrụ onye anyị chee na anyị bụ tata ka anyị bụ ọ bụrụ sọsọ ebe anyị fụrụ onwe anyị ọ bụrụ sọ etu anyị fụrụ onwe anyị ka anyị ra chee ka ịra dịka m si ekwu n'afa nwa ọkpụ ibe m chee ka ịra ka ị malụ ka ịra elili malụ ngwugwu ngwugwu amalụ onye kelie ya na anyị na-ekwu maka nwekọ mmụọ nwekọ anyị na mmụọ nwekọ anyị nwa na mmụọ maka na ozi m bụ ozi gbasara ndị Igbo amụrọ nka ndị ọzọ si ekwu maka ibe etu ekene gị nnọọ ndị ọzọ na-ekwu maka fa mana nke a bụ ozi gbasara ndị Igbo ya na ụwa niile dị n'iche n'iche nwere etufa si aka akụkọ okike ụwa nke fa Igbo adịrị iche maka na Igbo chee na Igbo enwere akụkọ okike ụwa na akụkọ okike ụwa Igbo agwụsịana na nke ndị bịara abịa nyere anyị in the beginning God created this and that nke anụnwa bụ akụkọ isi mmalite okike nkọwa okike ụwa nke ndị Igbo n'asụsụ nke ndị Igbo na nghọta nke ndị Igbo na mmemme nke ndị Igbo n'ụzọ ndụ nke ndị Igbo onye maka na-ebịa mụnwa bụ Ngozi Chukwuka na-abịa enye ya na tata anyị nọ n'ime ịtụsa ozi gbasalụ 13 ede Ajaana isiokwu m wee bụrụ gịnị ede ogwugwu dịka m si wee na-akọwa na Igbo agwago anyị ebe fasi na fa ndụ fa bụrụ sọsọ n'ụwa na o nwere ebe ndị ọzọ fa gbadosiri ụkwụ ekenekwa gị maazị afam nnọọ fa gbadosiri ụkwụ tupu fa elute n'ụwa ya na ka fa nọ n'ụwa na fa nwelu fa alụdolu chi sofa na mmụọ wee bata n'ụwa nke ofekọ na-agbala ọsọ kpọọ onye alụsị mana ya amago na ife a na-ekwu bụ alụluchi ebe alụdoluchi that energy potency point maka gịnị na fa na-agwa anyị maka ikenga Mars na-agwa anyị maka agwụ Mercury na-agwa anyị maka ada ụtọ Venus na-agwa anyị maka ube ụtọ Milky Ways na-agwa anyị maka anwụ na kpakpando stars and the ndị jitora sons and the stars na-agwa anyị maka ọfọgba ọ na mme Saturn na-agwa anyị maka arobinagụ Jupiter na-agwa anyị maka ede Ajaana the Pleiades or the Pleiades mana kịta anyị nọdụ anyị na-ekwu maka agwụ anyị na-ekwu maka ịlụ agwụ ofu alụlụ a ka a na-ekwu maka ya na-enwe the same energy potency point ya na anyị na-ekwu maka nwa bekee na-ekwu maka Mercury Igbo a na-ekwu maka agwụ ọkwa the same mmụọ ka Igbo na-ekwu maka ya mana Igbo ga-alụnyezie maka etu gịnị etu o si akpa agwa na ndụ mụ na gị etu o si emetụta ndụ mụ na gị iji kọwa na ndụ anyị abụrụ sọsọ ebe a na ọ bụrụ sọsọ ebe a anyị fụrụ ya na ọ bụrụ sọsọ maka na nna m bịa n'ụlọ nne m wee mụta m ọ bụrụ sọsọ na mpụta ụwa ọ bụla etu a ka ọ dị etu a ka ọ dị ngị nwa na ọ nwelụ ndị ife Igbo kpọrọ mmụọ so gị wee bịa so anyị wee bịa anyị na afa ka na-elikọ na-emekọ maka gịnị na ọfanwa na-ekwu anyị na-ekwu maka akala aka anyị na-ekwu maka ụwa ọma chimegbue m akala aka onye amaka chibụzọ nnọọ ife dị iche iche anyị na-ekwu ka anyị ghọta na ife ndị a ife kpata Igbo ji ekwu maka ịlụdo mmụọ n'ụwa bụ maka na fa nwere agwa fa na-eme o nwere mmetụta fa na-emetụta na ndụ anyị kpatala anyị ji bụrụ ndị anyị bụ kpata anyị ji na-akpa agwa anyị na-akpa ya na fa na-ekwu na a na-alụ agwụ they are talking about anchor Mercury influence Mercury etu Mercury ga-esi wee nwee influence na ndụ m nwa na ndụ gị nwa dị ndụ etu a ka fa si ekwu maka bụ ụtọ maka ikenga maka ọfọgbọ na mme Saturn tata ozi mbụ gbasalụ ede Ajaana the Pleiades ya na mgbe m na-ekwu nọ
mala onwe ka anyị ghọta na ọ bụrụ sọsọ n'etu anyị si fụ ndụ ka ọ dị dịka ndị Igbo si kọwala anyị dịka anyị si ghọta ndị mbụ na ndị egede ndị Igbo si kọwala anyị na ụwa anyị fụlụ onwe anyị nọ na ya kịta mụ nwa bụ Ngozi gị nwa bụ Emeka gị nwa bụ Chibụzọ gị nwa bụ Afam gị nwa bụ Ibeto na ndụ ịfụlụ onwe ya ibi kịta na ọ bụrụ sọsọ maka nne na nna na enwere ikwu nne nwee ụmụnna wee gaba wee lue na ife ndị a niile bube Chukwu anyị na-ekwu maka ya ya anọ etu gị na fa si nwee nwekọ etu mụ na fa anyị na fa si nwee nwekọ ya anyị na-ekwu maka nwale onwe ka anyị ghọta na onwe ka anyị na fa olile bụ ife nwa bekee nwee ike ịkpọ nuclear science oge gara aga ana m ekwu maka quantum physics quantum mechanics ka anyị ghọta na olile nwee ike na-ekwu maka nuclear science mana ikwu anya n'Igbo ịkpọ ọnya ịlọ mmụọ onwere afọ ọzọ onwere atụmatụ ọzọ ị ga-eji wee kọwa ya ekene ngire mbenugo onwero etu ozi ga-ezi kọwa nuclear science na-abụrụ ịlọ mmụọ anyị na-ekwu maka ya olile ọkwado ise etu anyị si kwukwu maka gịnị ịlụ agwụ okwu alụlụ okwu alụsị alụlụchi alụlụ mmụọ alụchi ofu ife aka anyị na-ekwu maka ya alụlụ olile ịlọ mmụọ maka na ya mana ife Igbo ji ịlọ mmụọ akọwa bụ na ọ dị ụzọ na-abụ ọgbalụ mkpe na-abụ ịlọ mmụọ na ịlọ ụwa na esi na mmụọ wee bịa ụwa na esi na ụwa wee jee na mmụọ ya na afa na-alọ mmụọ na-alọ ụwa Igbo mee nya ọ bụrụ mmemme enwelu mmemme ịlọ mmụọ kedu ndị nọ n'isi mmemme a ndị nọ n'isi mmemme a bụ ụmụ nwanyị ndị nọ n'isi mmemme ịlọ mmụọ bụ ụmụ nwanyị jie na-agbanyere na kịta na ụmụ nwanyị anyị nọ n'ụka ji ụmụ nwanyị anyị jidesie afa n'onu ma afa ịga ọnya kpata na tata anyị na-ekwu maka iri ji nwoke amapụta nwanyị amapụta na-eli ji mana ọ bụrụ ọnọdụ nwanyị na ọnọdụ nwanyị bụ ịlọ mmụọ ọ site n'ịlọ mmụọ nụnwa ka o ji eme gịnị ede ya na tata na anyị na-ekwu maka ede Ajaana ede Ajaana anyị na-ekwu maka ya bụ isiokwu m taa bụ ede Ogwugwu ya na anyị si na nwekọ ịmala onwe mala onye ibu ka mmala onwe m wee na-akpatụ aka na olile iji wee ghọta na atụmatụ ozi m ji bịa bụ maka gịnị nuclear science n'ọnụ nke ndị Igbo ọ bụrụ gịnị ịlọ mmụọ ya na ife m na-akọwa gbasara bụ nuclear science ka anyị na-ekwu maka ya tata n'asụsụ nke ndị Igbo ịlọ mmụọ ede Ajaana bụ nyanwa bụ ozi m ji bịa taa ede Ajaana ka anyị ghọta na ede Ajaana na-agwa anyị maka female astral bodies Igbo chikọlụ ife anaghị afụ anya ife nọ n'ọta aka dịka mmụọ etu Igbo si wee chike ya na mgbe Igbo na-ekwu na-enye nkọwa Igbo na-ekwu maka ikenga anyị ma na ikenga bụ ike sochi gị wee bịa akala aka iji agba ife
ọ ga-akọwa ikenga kọwamie nya akọwamie anyị kọwasị ife gbasara ikenga mana tata anyị na-eneba anya ikenga n'ụdị ọzọ ife anyị na-eneba anya n'ụdị ọzọ bụ dịka ọnọdụ na-enyekwa ike ime mmadụ ọbụla onye ọ bụ kpa agwa ọ na-akpa na anụ arụ nke ọnụ ka ọ lọrọ ụwa mana nwa bekee gwara anyị nọ maazị ya na ife Igbo na-akọwa bụ na nwa bekee kpọọ ọnya maazị na ọ nwee influence into your life na ọ nwee ka o si na agwa na ọ nọ na maazị ebe ị na-ama nlu ebe ị ma na-eji ụkwụ wee jee ebe ị ma na-eji ụgbọelu wee feje ebe nnụnụ ma na-ebugo ya wee lue abụrụ maka na ifie na ọ nọ na ọ dịrọ mkpa na ọ bara ulu na ọ nwee ka o si aba ulu na ndụ gị na ọ nwee ka o si eme agwa gị na ndụ gị wee dị etu ọ dị tata fakpọ ọnya ikenga etu a ka fasi wee na-ekwu maka gịnị maka agwụ na ị na-ekwu maka mercury ọ dị ka mercury anọ n'ebe dị ọta aka nwa bekee a na-akọli maka etu o si wee nọrọ n'ebe ọ nọ n'ebe a na-eke ụwa the same astral bodies ka anyị na-ekwu maka ya kịta mana ị marọ na the same astral body maka Igbo agwago nọ nuclear science na o nwee ka o si affect ndụ gị na mgbe anyị na-ekwu maka ya na ofu agwụ a bụ mercury bụ nyanwa na-enwekwa ka ndụ gị na ụwa si wee nwee ka o si wee dị Igbo wee gwa ya na a na-alụ alụ abịa na ikengafe gwa ya na a na-awake awake abịa na chief agwa ya na a na-esetu esetu ifugie ọnya ka anyị ji kwute okwu olile ọnya ka anyị ji kwute okwu alụlụ isetu na ankọ ọ bụrụ isetusie ebee ka isetuli ebee ka ọ dị ị ga-ankịa ọnya ka oge mbụ ekenekwa ngechi ka ọ dị n'aka nnọọ nne maọbụ nna nkechi ekene gị nnọọ n'Igbo na-agwa ya na ọ bụrụ na ị ga-esetue na ọ bụrụ na ị ga-esetusie anya ọ dị na ị ga-esetue anka ọnya ya na o nwere ebe ị ga-alụ die o nwere ebe ị ga-alụpa die o nwere ebe ị ga-alụpado the same energy ya na Igbo na-agwa anyị maka agwụ ka ịghọta na a na-ekwu maka Venus ka ịghọta na a na-ekwu maka Mercury the influence Mercury nwee into your life ya na tata anyị na-ekwu maka ede Ajaana mụsị na isiokwu mbụ gịnị ede ogwugwu na ede ogwugwu anyị na-ekwu maka ya na m ji ewe na-ekwu maka ịmala onwe ka anyị ghọta n'ụwa anyị nọ na ya bụrụ sọsọ nke anyị fụ kịta na ndị Igbo gwara anyị na olile bụ ofu ọlụlụ a na a na-ekwu maka olile na fa na-ekwu maka nuclear science mana Igbo maka na ifi na ọbụrụ akwụkwọ Igbo ka anyị na-agụ anyị ga na-anụ ka a na-ekwu maka ekenekwa gị nne anyị chikọdị anyị ga na-ekwu ka a na-ekwu maka nuclear science mana anyị amarọ ka o si gbasaa anyị bụ ndị Igbo kpọmkwem mana anyị tata anyị aghọtago na a na-ekwu maka ịlọ mmụọ na anyị na-ekwu maka the same nuclear science olile ịlọ mmụọ same nuclear science ya na ede Ajaana na-akpatụta aka ife ede Ajaana na-agwa anyị maka ya bụ female astral bodies kedu ife ọ na-akọwa kedu ife astral bodies bụ na n'ọnụ nke ndị Igbo ebe anyị na-ekwu maka olile anyị wee si maka ifi bee Chukwu ọ bụ na be Chukwu bụ a destination ọ bụ na a place ọ bụ na mba ka ọ bụ mba ọ bụ isi n'anya bụ mba wee gafeta n'ebe a ma isi that place wee gafeta n'ebe a ma ọ bụ isi ife dịka ana Igbo wee bịa UK ma ọ wee jee France anyị ma na ụgbọelu ibu mana ọ nwee particular channel
ọgalụ ọ na-efeghalị etu a ka ọkụkọ ebepụla isi. Ọ bụrụ na ọ na-efeghalị etu a ka ọkụkọ ebepụla isi, o nwere ebe ọ ya elu elu, ọ mara ebe ọ na-eje eje. Ya na enwelili a direct ife mụ na gị ga-aba eneni anya enu, anyị ama mfụ, anyị amara ụzọ dị n'enu, mana pilot amalụgo ụzọ dị n'ụgbọelu o ji efeje to that particular destination. Olu ebe a ọ na-efeje ọda ọ ụzọ dị n'enu, mana mụ na gị na-eneni anya n'enu, o nwere ụzọ ifụ. Etu a ka ọ dị naanị, na-agbanyere tata na mụ na gị chee n'ụzọ dị naanị, etu o si dị n'enu ka o si dị naanị. Maka na Igbo gwala ya na mbụ fanọlụ n'ụwa, fanwa bụ ndị egede nọ n'ụwa n'ụzọ adịrị ya. Ọnya ka afa ji kpọọ ndị mbụ a ndị ọwata, ndị abụọ ndị bịa nọdụ. Maka na ndị mbụ bịa nenesia kwue na ebe a bụ ebe fa na-apụta olili, fa kpọọ fa ndị ọwata. Ndị abụọ na-abịa bụ ndị na-anọ na-aga n'ebe ụlọ na-adịrọ. Kedu ka isi mmalụ n'isigo mba dịka obodo gị lue n'obodo ọzọ? O nwere ka ị malụ, maka na ụlọ adịrị ya, o nwere ife dị ebe a. Ya na ị na-awaghalị, inwe ike chee na ị na-aga ebe ị na-aga, mana ị mara na okilikili ka ị na-agba. Mana ndị abụọ gwala anyị nọ mgbe ezi dị n'ukwu ụkwa, mgbe fa ji ukwu ụkwa wee mele ezi, akpọọ fa gịnị? Ndị aga ama, ndị ọwata na ndị aga ama, ndị ga-anụ malụ tupu mụ na gị wee bịa wee nwee ike tonyela anyị ụzọ. Tata etu a ka ọ dị na onye fụlụ onwe ya n'ebe a na-akpọ Sahara Desert. Ọ bụ na o jiri kompas, ọ mara ebe ọ na-aga, ọ ga-anọ ebe a na-ene anya ife ọfụ n'iru ọ na-eso na-aga n'iru. Mgbe ọ ga-eji malụ, ọ bụ na ebe afọ ọ na-aga na ọ tụghaligo okilikili, ọ daa ebe a akpịlị akpọ ọnya nkụ, ọ bụla onye jebego ife. Ya na anyị na-ekwu maka ede Ajaana, na-ekwu maka astral bodies, ka anyị ghọta nọọ ife dị real, nọọ ife dị adị. Igbo ma ama ife ya na Igbo na-emekọrịta, na-ekwulikọta. Mana ọ bịala abịa wepụ mụ na gị n'ụzọ anyị. Ogechukwu nnọọ, wepụ mụ na gị n'ụzọ anyị, wepụ anyị n'ụzọ anyị maalụ, tinye anyị n'ụzọ ọzọ. Ya n'ụzọ nke a nwa bekee wetala anyị, ụwa nke nwa bekee wetala anyị, ọtụtụ ife ka a ga na-akụzila anyị na bekee, mana anyị ama nghọta ya, maka na o mekiro common sense to us. Maka na anyị amara ife anyị ga-eji wee tụnyeli ya n'Igbo, anyị amara ka anyị ga-esi wee ife anyị ga-eji tụnyeli ya n'Igbo. Ya na nwa bekee na-ekwu maka quantum physics, quantum mechanics. Anyị aghọtara ife ọ na-akọwa, mana anyị amụtago na ife ọ na-ekwu maka ya bụ mee ka afụ n'anya na okike site na atụ. Ya na ọ na-ekwu maka atụ anyị na-afụrọ, maka na ọ dị n'ime. Etu a ka ụwa dị, etu a ka okike dị. Ya na nwa bekee na-agwa anyị maka nuclear science. O nwere ife ga-eme ka anyị ghọta ife ọ na-akọwa. Ife anyị ghọtadebe bụ na ọkpọcha anya afọ ọkpọ, anyị retain ife ọkpọ afa niile ọkpọ, anyị retain si afa anyị na-ekwu, mana anyị amarọ ife ọ bụ, anyị amarọ etu anyị ga-esi wee tụnyelie na atụmatụ Igbo. Mana ife ndị a niile dị n'Igbo. Ọnya maka Igbo na-akpọ ịlọ mmụọ, na-agbanyere na ya akọgo maka ịlọ mmụọ n'ụzọ dị iche iche. Anyị akọgo maka bee Chukwu n'ụzọ dị iche iche, mana anyị nwee ike na-eche na ka anyị rapụlụ si olile wee bata na ụzọ nke a emechiena, na onwerozi ife jikọla ya na ya. Ya na nwa bekee na-ekwu maka Pleiades or Pleiades, nke anyị ma na ọnyanwa bụ ede Ajaana. Anyị ama nghọta mgbe anyị na-afụ a, tupu anyị ghọta kịta na Pleiades bụ ede, anyị ama mara ife ọ bụ aka ọ na-eme na ndụ anyị, anyị amụrụ ka anyị na ya si wee nwee nwekọ.
ya na ọnya maka m ji sị nọ nwekọ mala onwe nwekọ mụ nwekọ gị nwekọ anyị na mmụọ ọtụtụ ife nwa bekee na-ekwu maka ya ka o wee na-ede anyị anya ya na ede Ajaana bụ na-ekwu maka gịnị female astral bodies ferika ọnya ka Igbo ji wee gwa anyị sị na dunnunu m ife etinye naanị ọ na ife dị ofu banye naanị na-apụtachila ụmụ ede maka na gịnị nọọ ife ọ bụ female astral bodies kedu ife iji malia kedu ife anyị bụ ndị Igbo ji malia kedu ife anyị na-akpụ ya kedu ife o ji dị mkpa na ndụ anyị tata the same female astral bodies anyị na-ekwu maka ya anyị na-akpọ ede Ajaana ka nwa bekee kpọọ the Pleiades or the Pleiades ofu ife a Igbo na-akwu maka ya kpọrọ arọbinago ka Igbo na-agwa anyị nọ ka bekee kpọọ Jupiter ya na ọ bụrụ na anyị na-ekwu maka arọ anyị na-ekwu maka okwu arọbinago that direct potency point ebe I anchor that energy of Jupiter mana anyị mana arọbinago anyị na-ekwu maka ya na anyị bata n'Igbo na ọ nwere ndị dị in charge of it particularly na ndị bụ fanwa bụ ndị dị in charge of it bụ gịnị ndị ichie ụmụ nwoke mana ụmụada nọ na ngwulu na-elue nso mana nwaanyị a na-anụ na ngwulu amanlue nso ọmanli ife sili arọ ya na arọ ndị Igbo anyị na-ekwu maka arọ abịa anka arọ anyị afụ na ndị ojikọ bụ ka ara bụrụ ụmụnna oke na nwunye dị n'ime ka ara wee bụrụ ụmụnna mana nke a bụrụ gịnị male astral mana tata anyị na-ekwu maka gịnị ede Ajaana nkwu nọ female astral body mana ọ bodies ka ọ bụ maka na ọchị ụmụ is a cluster ọ bụrụ ofu ọ dị ka ofu edebe anana mana ọchị ọtụtụ ụmụ ya na ọ bụ a cluster ọ bụrụ ofu mana ndị anyị ji malụfa na nkọwa na ndụ mụ na gị tata bụ gịnị ụmụ ọkpụ adaora chelụkwanụ na my network dịkwa ka ọ na-eme ma netwọk dịka onwe ka o si eme taa ụmụ ọkpụ adaora ya na ọ bụrụ na anyị na-ekwu maka female astral bodies ka anyị ghọta na anyị na-ekwu maka ụmụ ọkpụ adaora ụmụ ọnya kafa ji wee bụrụ sisters ụmụ ọnya kafa ji bụrụ sisters they are not sisters ụmụ ọkpụ adaora ede ka nwa bekee gwara anyị no Pleiades the Pleiades ọ na-ekwu maka ya bụrụ gịnị bụrụ kwa the same edes ijekwa nenekwa the same Pleiades ifụkwa no cluster mana nwa bekee gwara anyị no cluster of stars kpakpando cluster of kpakpando maka mgbe anyị na-ekwu maka ndị ijite ọra ndị si n'ijite ọra ndị si n'anwụ na kpakpando ndị a si n'anwụ na kpakpando mana mgbe anyị na-ekwu maka ndị si n'anwụ na kpakpando ndị ijite ọra anyị aghọtara ka o si wee kafa si wee banye na ndụ anyị nke a mụ na anyị dị kịta kedu ka ndị si n'anwụ kedu ka ndị si na kpakpando si bata na ndụ anyị maka na anyị ma na Igbo kpọlụfa kpakpando n'ebe a ka mmụọ na-abịa akpa ndụ no cluster of stars ka a na-agwa anyị kịta the female aspect bụ ede or the Pleiades ndị a bụ gịnị ka nwa bekee na-akọwa ebe ọ nọ n'otele aka na ọ dị over 430 light years away ya na ebe ọ nọ na ọ dị too far kedụzi ka ife a si ebe ọ nọ site aka kedu ka o si gbasa ndị Igbo mana Igbo gwara anyị mgbe fa na-ekwu
ebe fa si bịa ebe fa gagasị fa akọla ya maka ijite otule fa akọla ya maka ọnwa fa akọla ya maka ikenga Mars fa akọla ya maka agwụ Mercury fa akọla ya maka ada ụtọ Venus fa gwa ya maka bụ ụtọ maọbụ ọka Milky Ways maọbụ nke fa na-akpọ gịnị Grand Ancestors fa gwa ya maka ọfọgba ahụ na mmee Saturn fa gwala ya maka arọ bi na-agụ Jupiter tata a na-enebanye anya n'ede ụmụ ọkpụ adaọra mana anyị mana nwa bekee gwala ya na Atlas na Pleiadion bụ nne na nna ụmụada anọ na gịnị ụmụada Izuekene gị fa gwala ya na ụmụ na nne na nna the Pleiades nya these 7 sisters maka fa akpọkwalụfa 7 sisters maọbụ Messier they call them another name Messier something na these 7 sisters fa na-ekwu maka ya na ọbụrụ fadrosisa mana ndị afụla anya na site n'ime fa ka ọtụtụ kpakpando kilikili stars wee pụta kilikili otu site n'ime fa ka ọtụtụ kilikili stars pụta ya na mgbe Igbo na-ama akwa kilikili star mgbe ụmụ nwanyị na-ama akwa kilikili star na akwa afa na-ama dịka m si wee kwuo n'oge gara aga na ọtụtụ asụsụ Igbo na-asụ ọtụtụ ife Igbo na-emesi na mmụọ dịka m si na-ekwu ma mbịa izi ozi si na ọbụnada asụsụ ọbụnada omume ọbụnada mmemme ka Igbo ji akọwa okike ụwa nke fa kama na ofeka amara ebe a nọkọ nke ụkwa ofeke si chenia na-eme ya eme afa na-agwa anyị na ọtụtụ kpakpando ju n'ime ọ bụrụ sọsọ ofu ọ bụrụ na ofu ede gba aka banana na-apụtachila ụmụ fa gwara anyị ụmụ n'ọchị mana na nke nwa bekee si na fa dị 7 sisters ya na fa na-ekwu maka Pleiades fa kpọọ fa 7 sisters 7 sisters a fa abasili afa mana na nghọta nke ndị Igbo na nkọwa nke ndị Igbo ọ bụrụ na fa nwere afa mụnwa bụ Ngozi Chukwuka Akaromalụ nke tata mana nkọwa nke ndị Igbo gwala anyị nọ ebe a n'ọfanwa bụ ụmụ ọkpụ adaọra ọfanwa bụ ụmụ ọkpụ adaọra ya na nwa bekee kwụ si na afa nne na nna dị Pleiades bụ Atlas and Pleiadion mana n'Igbo anyị ma na ndị a na-ekwu maka ya bụ Amadioha maọbụ Amadiọra ụmụ ọkpụ adaọra Amadioha ụmụ ọkpụ adaọha Amadioha na ana ekene gị Don Ntọchukwu ekenekwa gị nọn onye m na-akpọrọ afa biko gbaalụ n'okwu dị m n'ọnụ oge na-apụta ya na ụmụ ọkpụ adaọra fa na-agwa ya maka ya bụ gịnị fanwa ka nwa bekee na mgbe nwa bekee na-ekwu maka dị astral bodies anyị na-ekwu kịta gbasalụ the female astral bodies the female aspect of the astral bodies ya na mgbe Igbo na-ekwu maka olile anyị na-aghọta na ifu Igbo na-akụwala anyị na ikwu anya na bekee ọ bụrụ nuclear science mana Igbo ga-agwa anyị nọ ịlọ mmụọ ya na mmụọ ị na-alọ ife iji alị ya bụ nọ ị na-eme ife ebe isi etu a ị nọ France etu a ị nọ Lagos etu a ị nọ Asaba etu a ị nọ Cameroon mba dị iche iche nọ n'ime ọ narọghị ilota ebe isi bịa Louis ekenekwa gị ọ narọghị ilota ebe isi bịa ebe a isi bịa ka ọ na-abụ ị na-eme ụfọdụ ife ị na-emekwa ọnya ka ị eji malụ na anọ m n'India ị na-ezi mmadụ biko ị na-anọ wetalụ m ogili ebi m Canada biko ị na-anọ wetalụ m ụkpaka ebi m Lagos anyị na-enwetakwa ya na Lagos mana onwe nke esi n'ụlọ eweta n'ọdịiche ị na-anọ biko wetalụ m ife ọbụla ọ bụ ya ka ịchọ ka ewetali from ụlọ ya na ị ka na-enwekwa the same
relationship maka ifi na ife ndị anyị na-eli nwere ife ọ na-enye ya n'arụ. Etu a ka Igbo si wee gwa anyị na n'agbanyero na akpọlụfa astral bodies na anyị na fanụ. Ọ dị ka mgbe nwa bekee na-enye nkọwa gbasalụ ife dị ka lọtara m ife ọ na-akpụ ya kịta bụ nwa bekee ọ daghị n'akwụ ka Igbo na-akpụ ya n'Igbo. A na-akpụ ya ọ daghị n'akwụ n'Igbo, mana m na-achọ ka nlụta afịa na bekee. Ọtụtụ ife ndị a dịsị na bekee Igbo nwelụ, mana anyị bụ ụmụ Igbo amarịa aghọtarọ. Ọ nke akpata na ọtụtụ oge na onye Igbo jebe akwụkwọ jesie akwụkwọ nwere ụlọ akwụkwọ je balịa, maka na o nwere ike ịghọta ife ọ bụ na ndụ adịka onye Igbo. O nwere ike ịghọta ife ọ bụ na ndụ adịka onye Igbo, maka na ife anyị na-amụta n'ụlọ akwụkwọ bụ ebe a gwa gị maka nuclear science. Ilue n'ime nuclear science, ọ bụ na iwepụta atomic science out of it, ọ bụ na atom ka ị na-study, akọwasịala ife ọ bụ with all the oxygen and protons and neutrons and electron. Ikpoli ya n'ọnụ na-eje ikramgo afa ndị akpọ, mana ị nwere ike connect atụ ife ọ bụ aka ọ na-eme na ndụ gị dịka onye Igbo. Ị nwere ike connect atụ kedu ka o si wee gbasa ndụ mụ na onye Igbo. Ọnya kpata na okike ikepụta ife creativity ije na akwụkwọ nwa bekee sie wee ghọta ife na-eme ka ị wee bụrụ as a pharmacist, ka ị wee si na iwee welu mkpọrọgwụ azịza ọka akpa wee kepụta ọgwụ obu nwa within that pharmaceutical industry. A pharmacist bụ onye Igbo amamenwe, maka na o nwere ike connect ife na-aba. Mana ọnya kpata kịta na ndị dịka ndị India na-aga outside space. Ọ bụ na ịghọta dịka m si kwuo mala onweghị, ọ bụ na ịmụ ọnwa adịrọ mkpa, ọ bụ na ịma ife na-eme outside the astral bodies adịrọ mkpa. Gịnị kpata n'ụwa na mba ọbụla bụ mba ukwu? Udenna ekene gị nnọọ, ekene gị tochi nnọọ. onye obodo ọbụla chọọ ịbụ mba ukwu, ife ọ ga-eji bụrụ mba ukwu bụ na ọ ga-eme ife na-abụ ofu. Ọ ga-ezikọ na ya agago na ezigago ndị mmadụ outside space. Tata India agago outside space wee solu n'ife a na-eme. Eti niile fa alụa nuclear weapon wee solu n'ife a na-eme. Ọnya ka ịmụ onwe ji dị mkpa, maka na ife ndị anyị na-akọ na o nwere ụlọ ọba na ndụ mụ na gị. O nwere ọgwụ dị iche iche esi n'ebe a eweta ọba na ndụ nwa bekee na ndụ ifefa ji achị ụwa. Ya na nwa bekee na-ekwu maka Mars, na-ekwu maka Igbo na-ekwu maka Ikenga. Igbo na Ikenga bi ebi, mana nwa bekee na-eji eje. Mana ya na Igbo na Ikenga na-anọ, Igbo ga-esetue, Igbo ga-etinye n'ike chie, ya na ya wee na-akpa agwa. Mana mgbe nwa bekee na-akpụ ya Mars, na-akpụ Ikenga Mars, Igbo aghọtarọ na ife a na-ekwu maka ya bụ Ikenga. O nwere ike ime connection ife na-aba, o nwere ike connect ife na-aba, maka ifie ọ dịgo limited. Ya if ebe ọ madebelu ka ọ medebe, ebe ọ madebe ka ọ medebe. Mgbe a na-ekwu maka agwụ, Igbo aghọtara na agwụ a na-esi ka anyị lụọla ya agwụ, na ife a na-eme bụ na a na-esetu ike si na be na Mercury nwelu ka o si akpa eme agwa gị ka ọ dị, nwee ka o si eme akala aka ka ọ pụta. Igbo amara maka ifie ebe ọ madebe ka etu ọ madebe ka ọra. Mana nwa bekee ga na-ekwu maka Venice, mana Igbo amara na-adị ụtọ ka ọ na-ekwu maka ya, na-ekwu maka nwa bekee na-ekwu maka Milky Ways.
na ọ bụrụ na ị na-anya n'eluigwe at a certain na oge dị etu a na-arọ, na ị ga-afụ these stars, these particular stars a na-akpọ the Milky Ways. Anyị ma na Igbo kpọlịa gịnị? Ọka. Nwa bekee kpọlịa grain ancestors, Igbo kpọlịa ọka maọbụ bụ ụtọ. Mana anyị amarọ na onwe anyị na ya nwee nwekọ. Mgbe nwa bekee na-ekwu maka Saturn bụ ọfọgba na mme. Igbo na-akpọ ya ọfọgba na mme. Kedu ife Igbo ji nwa afịa kpọọ onye ọfọgba na mme? O nwere ife Igbo na-akọwa na ya ma na ya nwee nwekọ. Mana mgbe nwa bekee ji kpọọ ya Saturn, Igbo aghọtara na ofu ọfọgba na mme ka a na-ekwu maka ya. Etu a ka ọ dị na anyị na-ekwu maka arọbinagụ be nna m, arọbinagụ ndị ikwu nne m, arọbinagụ ụmụnna m fa. Mana anyị aghọtara na a na-ekwu maka arọbinagụ na nwa bekee na-ekwu maka Jupiter. Na ife Igbo na-ekwu bụ na my male ancestry sikwa na Jupiter wee bịa. Tata anyị na-ekwu maka female ancestry. Ndị si n'ede, n'arọ gara aga, n'arọ na-abọ gara aga, n'arọ ịtọ gara aga, n'arọ ịnọ gara aga, ama m na nyelu nkọwa ede kọwasị anya kwue maka ife olili. Mana ife dị n'akwụkwọ bụ na ị na-aga onemi, ọ bụrụ ife ị na-amụta n'arọ a ka ị ga-amụta n'arọ gara aga ka ị ga-amụta n'arọ gara aga, maka na onye na-aga onemi. Ya na mgbe anyị ji bịa n'arọ 5 tata, ị na-aghọta kịta na ede na-agwa gị maka gịnị? Ede na-agwa gị maka the plates. And plates bụ gịnị ka Igbo na-akpọfa? Igbo na-akpọfa, nwa bekee gwa na the plates bụ 7 sisters. Igbo na-agwa ya na fanwa bụ gịnị? Na fa bụ ụmụ ọkpụ adaora. No cluster, nwa bekee gwa no cluster of stars. Igbo gwa gị no ede banye na ana na-apụtachila ụmụ. Nwa bekee gwa gị na nne ya na nna ya bụ nne fa na nna fa bụ Atlas and Pleiadion. Igbo mee ka ịghọta no ana na Amadioha. Ana na Amadioha. Ya na ụmụ ọkpụ adaora anyị na-ekwu bụ gịnị? Bụ ndị dị ka ịbịa na ikwu maka male astral bodies. Ị na-ekwu maka male astral bodies mgbe anyị na-ekwu maka arọbinagụ, mgbe anyị na-ekwu maka ọfọgbọ na mme bụ gịnị? Saturn. Na ife anyị na-ekwu maka ya kịta bụ maka ụmụ nwanyị, maka na Igbo gwala anyị na okike bụ ofu gbawala abụọ, oke na nwunye. Ma n'ime ofu a na oke na nwunye nọ n'ime already, dị n'ime na mbido. Ya na ife ọbụla na-agbawapụta nwelo dị bụ ọnya ka Igbo ji gwa anyị na ife kwulu ife akwụdebie. Igbo gwa anyị na ofu ife ada anọ, na ife kwulu na ife ga-akwụdebie. Ya na anyị na-ekwu maka mbụ gbawala abụọ. Na mbụ gbawala abụọ anyị na-ekwu maka oke na nwunye. Ya na ebe ọ bụ na ị nwere oke na ị ga-enwe nwunye, etu aka okike si pụta, ọnya ka Igbo ji bịa na mbido wee gwa anyị maka chi na eke nwanyị na chi. Ya na Igbo na-eme ka anyị ghọta na ifefa na-ekwu bụ maka ụmụ Amadioha na Amadioha na ana bụ fanwa bụ ụmụ ọkpụ adaora, ụmụada na ndị wepụta afa bụ ana na Amadioha. Mana anyị na-ekwu maka alụluchi ụmụ ọkpụ na fanwa na onwe fa nwekwalụ alụluchi ebe fa na ankọ, ebe a na-ankọ ike ụmụ ọkpụ adaora. Na anyị ma na ebe a na-ankọ fa ebe that same divine energy potency point, ebe a na-alụnye chifa, ebe a na-alụnye mmụọ nụ, ebe ọ na-ada, that particular point bụ n'ebe n'Ogwugwu.
ya na anyị na-ekwu maka ogwugwu ka anyị lụta na ogwugwu na anyị na-akọwa na olile bụ gịnị ka anyị na-ekwu maka ya? Olile ka nwa bekee kpọọ a hole in the ether. A hole in the ether. Nwa bekee na-akọwa na ife a na-akpọ space, ife okike ji wee gbaa ife enu, ji wee pụta ife. Ọ bụ ka anyị kọwaa anya n'ụzọ dị iche ka ọ wee kwe nwa Igbo ghọta. Ekene gị Ogbonna, ka ọ wee kwe nwa Igbo ghọta na anyị na-ekwu maka eke, na-ekwu maka oye, na-ekwu maka afọ, na-ekwu maka nkwọ, ife na okike ji wee wepụta mụ na gị, ife niile afụla anya o wee si na mmụọ pụta ife. Ya ka anyị na-ekwu maka ikenga. Anyị afụbeghị ikenga anya. Ogochukwu ekene gị nneọma nnọọ. Anyị afụbeghị ikenga anya, mana anyị ma na nwa bekee na-ekwu maka Mars, na-ekwu maka ije na Mars, na ada elu elu na Mars, na ndụ adịrị ya, na ada elu ebe elu, na mmadụ ama nda nwe. Nwa bekee na-ada so n'ọnwa n'ọnwa, mana Igbo gwala ya na fa agafego Mars. Ewee bịa gwa anyị maka ikenga. Ya na ọ bụrụ na ị bụ nwoke na ị ga-enwe ikenga, mana ọ bụrụ na ị bụ nwaanyị na ikenga anyị nọ bụ ikenga chi. Ma ọ bụ na ikenga gị bụ ikenga chi, ma ọ bụ na ị bụ nwaanyị ebunyela ọfọ, abịa gwa gị maka ọfọ gboo na mme, which is the Saturn. Ya ifugo na ọfọ bụ oke, ọ bụrụ nwunye. Ife ndị a niile dị na Igbo, dị na bekee, mana bekee ji nkọwa na ọnyanwa na-achị ụwa wee welu nkọwa nke wee nye afa ife ndị a niile. Mana Igbo jele akwụkwọ mụta afa ndị a, mụtasịa afa ndị a, mana ọ marọzi afa nke nyanwa, ọ marọ ka anya na ndị a si wee nwee mmekọ, ọ marọ ka anya na ndị a si wee nwee nwekọ. Ya ka a na-ekwu maka Jupiter. Jupiter bụ ife Igbo ma na-elu na ndụ, maka na ọ nwere ọnụ ụgbọ ọ ga-eji wee gaa Jupiter. Nwa bekee agakwuru na Jupiter. Nwa bekee gwa gị na ebe ndị a bụ ebe a na-ada aga, mana Igbo gwa gị na ebe a bụ ebe ndị ichie gị si wee bịa. I wee nwee arọ, a na-ekwu maka arọ binago. Igbo na-agwa gị n'ebe a na ọnyanwa bụ nna ndị ichie arọ binago. Ya na ị na-ekwu maka male aspect of the astral body. Ya na ụmụ ọkpụ adaọra anyị na-ekwu maka ya tata, ndị anyị ma bụ si na-ede Ajaana. Na ụmụ ọkpụ a na-ekwu bụ gịnị? The female version of ndị ichie. Ya na ụmụ ọkpụ na ndị ichie anyị rụsọfa, ụmụ ọkpụ anyị rụsọfa, ndị ichie na ụmụ ọkpụ yi. Ọ nke akpata na ịbịa na ọra mmụọ nọ n'ụmụnna anyị, mbịa na ọra mmụọ nọ n'ụmụnna m, ma ọra mmụọ nọ n'ikwu nne m, ije na ọra mmụọ nọ n'ikwu nne m, ndị ga-enweta ebe a bụ gịnị? Ofu ndị a na-akpọgasị afafa, ndị ichie na ụmụ ọkpụ adaọra. Ndị ichie na ụmụ ọkpụ adaọra. Mana Igbo na-agwa anyị na alụluchi a na-ekwu maka ya gbasara ụmụ ọkpụ adaọra bụ ogwugwu. Ya na ogwugwu bụ alụsịfa, alụluchi ụmụ ọkpụ adaọra, a hole in the ether. Ether nwa bekee na-akọwa bụ space. Anyị nwere spacecraft. Ifu Igbo kpọrọ ufo space. Ufo Igbo gwala anyị na ụgbọ izizi fajibata ka akpọrọ ufo. Ọ ife a ka Igbo kọwala ya na nkọwa atụmatụ okike fa na mbata fa n'elu ụwa. Fa sị na ụgbọ izizi fajibata bụ ufo.
nwa bekee kpọọ ya spacecraft. Ụgbọ bụ gịnị? Bụ a container. Space bụ ufo. Igbo kpọọ ya ụgbọ. Ya na mgbe nwa bekee na-aga na-ekwu maka spacecraft, mana nwa Igbo jele akwụkwọ maka ifi na ọbụrụ ọmara onwe ọ ghọtara na a na-ekwu maka the same ufo, mana nwa bekee mesi kpọọ ya UFO. Na oge gara aga oge anyị na-ekwu maka asụsụ bekee na ebe o sigasị bịa, mana ọtụtụ n'ime anyị aghọtara ife ndị a niile bụ ya na a na-ekwu maka that same ogwugwu. Anyị ma oge ọ na-akọwa maka ogwugwu, ewepụta m oge wee kọwaa maka gịnị mgbosi nna mwulile afọ akpọlia ogwugwu. Afọ akpọli ogwugwu mee oge m na-akọwa ya ka m ji kọwaa na ọ nọ n'ogologo nọ n'okilikili. Kedu ife o ji dị etu a? Maka na ị na-ekwu maka ogwugwu, ị na-ekwu maka valley. Ị na-ekwu maka ogwugwu, ị na-ekwu maka valley. Kedu ife ọ na-akọwale? Valley, iwelu nghọta nwa bekee na-enene valley, ị ga-afụ na ebe ugwu dịgasị abịazịa na anịa, inwezie a flat long narrow passage. Ọnyanwa bụ valley n'asụsụ nwa bekee. Mana Igbo mee ka anyị ghọta na ogwugwu a dịka anyị si ghọta maka ifi na ugwu gbali okilikili. Ogwugwu ugwu enyegoghị nkọwa n'afịa, ewelugo afọ ọ na-aza mee ka ịghọta ife ọ bụ. Mgbe ọ na-agwa gị na ugwu gbali okilikili na efuli ya n'otiti, ọ na-agwakwa ya maka oghele. Ya na ogwugwu ebe a ka Igbo si wee nweta ifefa na-akpọ ini. Ị na-ekwu maka ini ma ọ na-ekwu maka na-etu ọnụ hole oghele ini. Ọ ebe a oghele a nwa bekee na-akpọ a hole in the ether. Ọnyanwa bụ ogwugwu. Na Igbo mana anyị kpọli agali odi, anyị mana ọ nwekwala afa ndị ọzọ ọ na-azagasị maka ifi agwa ọ na-akpa. Mana tata nke anyị na-enebanye anya bụ ogwugwu dịka oghele, dịka that hole in the ether. Igbo anchor dịka passageway ụmụ ọkpụ adaora. Dịka passageway ụmụ ọkpụ adaora. N'oge m kọwa maka ogwugwu before, ekwu m no olile as a divine energy gateway, spirit gateway. What is a gateway? Is a passage, it's an entrance or an exit. Ya na ụmụ ọkpụ adaora anyị na-ekwu maka fa na fa bụ the female aspect of ndị ichie. Mana tata anyị ji ede ekwu maka fa, wee kpọọ ede a ede ogwugwu iji wee mee ka ele nke ife na-aba dịka oge m na-ekwu si na ji bụ gịnị? Ji bụ oke ọka ọ bụ ka ndị Igbo ji wee nwee oge m na-enye nkọwa maka arọbinagụ, oge m na-enye nkọwa maka ọha ji ọkụ n'ime na-akọwa ọfịa ji ọkụ, ọha ji ọkụ, akwa maka ufe ji ọkụ, ife ji ọkụ, akọwakwa maka nji ọkụ. Afa dị iche iche ka anyị wee ghọta ife a na-ekwu maka ya. Nji ọkụ site na the same arọbinagụ, maka n'oge anyị na-ekwu maka ọhịa ji ọkụ ka anyị na-link arọbinagụ na agụ bụ ọfịa, ka anyị link ife ndị a niile. Ya na ji bụ oke na ife gbasara oke the male astral bodies na ndị nọ in charge of it, na ndị nọ n'isi ịfụ maka ya bụ oke ndị ichie.
ya na ịbịa na mmụọ ụmụnna anyị n'ebe isi pụta maka a na-ekwu mmụọ maka ife na ụka aghasasịgo ọtụtụ ife ọ dịka a ga-asị na onwe ife ọzọ bụ ife anyị na-ekwu maka ya bụ your lineage pathway, your lineage pathway na that your male lineage pathway isi na ya wee dapụta tata na those male n'ọfanwa bụ ndị dị in charge of ji ọnya kafa ji eme emume iri ji o emume fa ka ọ bụ ọfanwa bụ nwana Igbo gwakwala nọ nji ọkụ abịa na nke nwaanyị akpọ ọnya gịnị ede Ajaana ede ogwugwu na ede ogwugwu a anyị kpọkwala ya ede Ajaana mana anyị ghọtara na ede ogwugwu na onwe ya kwa na o nwekwala ofu ọkụ akwa o nwekwala ofu ọkụ ọnya ka anyị ji wee bụ anya babụ na mbido wee na-abụnya babụ wee na-asị na onye jelube enyi ya ọma merere mme onye jelube enyi ya ọma merere mme ọ ga-ejelube enyi ya ọma merere Patricia jelube enyi ya ọma merere Uju jelube enyi ya ọma merere mme chilibe ji n'aka n'aka chilibe ede n'aka n'aka kwụ ọkụ ụkọ mpịa ọkụ wee de onye ọma osisi gbalụ n'ọfịa nwata ji amụ enu ọlịdata oligolu tue ya merere mme maka na ma na-enwere ọkụ ede ọkụ ji na ọkụ ede mana abịa n'ala Igbo ekene ngị Ifeanyị mba ekene Ifeanyị nnọọ ekene ngị ntọchukwu ekene ngị na ịbịa n'ala Igbo na ọkụ na onwe ya maka na dịka nsi kọwa na asụsụ Igbo dị omimi maka na asụsụ si na mmụọ anyị ma na-enwere ọkụ ji ọkụ ede ọkụ ji ọkụ ede gịnị bụ ọkụ anyị welu bekee tinye kịta n'ife anyị ji ebu ibu anyị na-ebuzi ibu na pan anyị ji pan ebu ibu ma ọ tray mana mbụ anyị ji ụkpa ebu ibu anyị ji ụkpa ebu akwa ibu tata anyị ji pan ma ọ bezi na akwa ibu mgbe anyị ji ụkpa akwa ibu mana n'ime mbido anyị ji ọkụ bụ pan ma ọ bụ tray eji aja ọtọ wee kpụ ya na-enwere ọkụ ji enwere ọkụ ede mana nke a bụ anya dịka m si kọwa na ife nkụzi gbasalụ ede Ajaana na-arọ galaga narọ isii galaga dị iche maka na ị na-aga ọ na-abami ị na-aga ọ na-emi so anyị nọkịta na advanced studies from ife I kọwa before ya na ị na-ekwu maka ọkụ abụrụ basic and elementary maka na ị na-ekwu maka ọkụ ji na ọkụ ede mana mgbe ị bịa ghọta na ọkụ bụ ịkụta ọkụ kedu ka bekee agbafunarịkwa na m n'isi ichu uchu ịdị uchu ọkụ ji na ọkụ ede na ife Igbo na-akụ bụ ife na-aba ji na ede ife na-aba bụ ọkụ Igbo ya na ife ndị a na-abọ bụ ife Igbo na-uchu Igbo na-echu na nwoke na-echu uchu ji na nwaanyị na-echu uchu ede ya na mgbe nwoke na-akwado iziko na ya ebulu na ọgaranya nwoke ji akwado ije wee banye chi ọzọ wee banye ichie bụ ji ọkọta ọ ga-abụ di ji ebe a ka anyị si wee nweta adụ ji site n'ife si ewepụta ufe ji ọkụ bụ nsọ gbasalụ ọkụ ji ya na nwoke na-echu uchu ji o ji ka o ji abụ ọgaranya ya na ji n'anya ndị Igbo bụ ọkụ bụ akụ ọkụ anata akụ abata mfa ndị a bụ afa
adaji ife ndị a bụ afa. Ọkụ abata ọkụ anata, oliji ife ndị a bụ afa. Nna nyere adị ya, ọ na-amụta mgbe ji na mgbe a na mgbe nna na-arọ nna ekene nge Nwachukwu, ekenekwa nge Chiedu, na arọ nna kọlụ ji ya ọkọpụta ji ọfụma, ọ na-amụta nwa n'eli ji ọ ga-akpọ onye oliji, maka na nwa a bịara oge ụgani, ọ bịalụ mgbe egwu ji. Ọkụ nne adị mma, ọkụ nne adị mma, ewee nye ya afa oliji, adaji, ọkụ anata. Ndị Igbo ụmụ nwanyị, ụmụ ede ụmụ si n'ede Ajaana, ndị si na the female astral body or female astral bodies. Ya female astral bodies anyị na-ekwu maka ya. Kedu ndị anyị ga-akpọ afi? Ke ndị anyị nwee ike ịkpọ afi ebe a? Anyị nwee ike ịkpọ afa ada ụtọ Venus, anyị nwee ike ịkpọ afa bee ụtọ maọbụ ọka Milky Ways. Tata anyị na-ekwu maka gịnị? The Pleiades. Mana anyị ghọtara na the Pleiades anọrọ sofa na fa nwere ọtụtụ kịlịkịlị stars sofa bịa. Ya na ịbịa gụba afafa na etu ndị Igbo si wee nye gị ife sofa bịa, ifu na ị ga-enweta ife ndị a na-akpọle ada ụtọ bụ Venus, na ị ga-enweta bụ ụtọ bụ the Milky Ways. Milky Ways they are stars, they are female stars a na-akpọ divine ancestors, grain ancestors. They are tiny stars, kịlịkịlị stars. So na mgbe ụmụ nwaanyị ji akwa kịlịkịlị star ọ bụlụ fa oke ife, ife fa na-eme bụ na fa na-ebi ụwa fa. Onwero ife nwa bekee ji ịkwa akwa kịlịkịlị star ma onwere ụlọ ọbalị ya, mana kịlịkịlị star nne ya amaghị, nne ya amaghị, nne ya amaghị. Tata nwunye ya na-amụ ya, ada ya na-amụ ya. Mana anyị ma ife akwa bụ, anyị ma na akwa bụ ọgọdụ, mana anyị ma na ọgọdụ bụ okwu mmụọ, na ọgọdụ bụ okwu mmụọ. Ife eji wee cover, ife a eji wee cover all these astral bodies n'ebe a, maka na fama nọ onwe ebe a ma ọ bụ na cover fa wete ife a ekpọrọ akpụkpọ arụ. Mesịa ndị Igbo kpọọ ya ịkpachi, maka the same ịlọchi na ịlọ ụwa. Ịlọchi na-akọwala, na-eme ka anyị ghọta tata, ka anyị ghọta, maka na anyị kwu na anyị na-aga advanced studies. Na ịlọchi, mgbe anyị na-ekwu maka olile, anyị na-ekwu maka ịlọchi, anyị akụgo maka ịlọchi oge ọzọ. Mana tata we are dealing with it from a different perspective. Tata anyị ma na ife a na-ekwu maka ịlọchi bụ gịnị? Nuclear science. Nuclear science, ịlọ mmụọ. Ya na anyị na-ekwu maka ịlọ mmụọ ka anyị ghọta na anyị na-aga into the Igbo nuclear science. Ya na anyị na-ekọwa maka ife ndị a niile ede Ajaana, anyị na-ekwu maka ya wee na-akọwa ka anyị ghọta na ede bụ ụmụ ọkpụ ogwugwu. Ụmụ ọkpụ ogwugwu ya ndị nwefe a bụ ụmụ nwanyị. Ụmụ nwoke adịghị abata n'ede, ụmụ nwoke adịghị eso n'ede, ụmụ nwoke adịghị eso ogwugwu. Kama na ogwugwu bụ ebe alụdo mmụọ ụmụ ọkpụ adaọra. Ịbịa ị ga-afụ ọ dịka ukwu ụdala, ọ na-ebukala ụdala abịa. Ogwugwu anyị na-afụ n'agbanyero nọ female astral body, n'agbanyero nọ ụmụ ọkpụ adaọra, nọ ụmụ ada nwunye, n'ọsọsọ ụmụ ada, nwa ada, nwa Igbo ọbụla amụ n'obi bụ nwa ada, ọ bụ nwa ọkpụ adaọra. Nwoke ọbụla amụta n'obi bụ gịnị? O so na, ọ bụ na emesịa ọ ga-eso na ndị ichie. O dipendi etu o si bi ndụ. Mana nke ụmụada onwero dipend, ụdị dipendi etu ọbụla.
from mgbọsị amụlịa ọnwa ọkpụ adaora ya na nke fabro by virtue of ndụ fabi n'elu ụwa nke fabro by virtue of echichi ochie nke fabro by virtue of ọnụdị nke fabro by virtue of ọmụlụ nwa na nwa ọkpụ bụ nwa ọkpụ maka gịnị na ụmụ ede ụmụada Ogwugwu ya na ndị nọ n'ime ya bụ ụmụada ọfanwa nwunye etu a ụmụ nwoke si wee nwelụ iri ji ka fanwa bụ ụmụada mmemme fa bụ ili ede mmemme fa bụ ili ede Ogwugwu ede Ogwugwu ụmụ nwoke na-eli ji ụmụ nwanyị na-eme ede Ogwugwu maka na ụmụ nwoke esote ya bụ astral body of Arobinagu. What is the astral body of Arobinagu? Jupiter. Mana nwa bekee na-akọwali maka Jupiter nwebụrụ ka ịghọta na gịnị a bụ nwebụrụ ka ịghọta na gịnị a nwekọ ọnya maka anyị na-ekwu maka nwekọ anyị na mmụọ Igbo kpọrọ ife ndị a niile mmụọ maka na ọ dị outside our realm of reality. Nwa bekee na-akpọli Jupiter ọ nọ n'ebe a na-esie na-enye ka ọma ma oye nyotia mana Igbo na-eme ya na ya bilu Igbo setu enya n'ime ebe ka ọ nọ n'ime Arobinagu. Kedu ndị nọ n'isi ya bụ arọ? Ndị ichie ụmụnna anyị, ndị ichie ikwu nne anyị, ụmụ ọkpụ adaora wee solu wee nọlụ n'obi maka na ife a na-ekwu kịta bụ the ether within the space. Ụmụ ọkpụ adaora anyị soro nọlụ n'ime Arobinagu mana faso arọ na-eshia the same space. Ya na ịbịa n'ebe ị nwere Arobinagu na ịbịa n'okwu ụmụnna gị na ị ga-afa agwụ. Kedu ife iji malụ? Kedu astral body bụ agwụ na-agwa gị maka Mercury mana ị ga-enye Mercury ikenga, ị ga-enye agwụ ikenga, ị ga-enye Arobinagu ụmụnna ị ga-enye ikenga. Fa ga-enwe ikenga mana ikenga na onwe ya bụ its own entity, astral entity ị na-akpọ gịnị Mars. Mana within that same space fa niile nọ fada asọ nwefa nsọ maka na agwa gị na mmalite okike bụ oke na nwunye na ofu chi ofu ife a Igbo gwala ịbụ ofu gbawalụnụ nwere oke na nwunye n'ime split into the same oke na nwunye. Ya na mgbe ọ na-agwa anyị maka the astral journey mgbe Igbo na-agwa gị na fasi be Chukwu wee bata ọ gwasịrọ gị bịa wele ife na-enye ka nwa bekee si na-enye ọ gwasị gị bịa nke ọbụla ọ bịa anka ọnya ọ debele nya ọ ankọọla inye ebe a ka ị wee ghọta na ebe a na gịnị a nwee mmekọ na nwekọ na onwere agwọ na-akpagasị. Ya na a na-ekwu maka ụmụ ọkpụ adaora ndị a bụ ede anyị na-ete ata anyị na-ekwu maka ede Ajaana anyị na-ekwu maka nya bụ ede Ajaana na mmemme ụmụada na-emesie bụ nya bụ ede ime ede na ụmụada na amụ anwada na osonyego onidiri ichi ọzọ onidiri ichi Ogbuefi onidiri ịnụ di onidiri ịmụta nwada bụ nwada o sonyego na ọ ife ọ bụ mgbọsị izizi ada etozu ada etolu ma ọ dị mpe ma ọ dị ogologo ma ọ dị ofu arọ ma ọ dị arọ 100 ọ matara ọnwa ọkpụ adaora nọ n'obi ka ọ bụ. Mana nyanwa bụ Ogwugwu bụ nyanwa bụ dia anko alụsịfa alụluchi ebe alụdolufanya ebe alụdo maka na alụdoro ụmụ ọkpụ ife alụdo bụ dị iche mana ụmụ ọkpụ a na-ekefe eke ụmụ ọkpụ fada adị 16 ewele elili kepadofa fadị agbasa
adị ekesa ụmụ ọkpụ adọrọ ekesa. Ọkụkọ a na-enyefa na-atụ agwa kilikili star, dịka m si na-ekwu na anyị na-ekwu maka ede, mana ife ndị a niile n'Igbo na-eme ụwa feme, n'Igbo adị ekwu kilikili star. Ịbịa na ọkụkọ ị ga-egbulu ụmụ ọkpụ adaọra ga-enwekwa the same kilikili star, ma mbụzi kilikili star, mana ọ ga-atụ agwa iji gwa gị maka the same kpakpando, the stars, iji kọwale ndị fabụ, iji gwa ndị fabụ, iji gwa ife fabụ. Ya na ọ na-azọ, ya bụ ogwugwu bụ mmụọ ludofa, na-azọ nwoke, na-azọ nwanyị. Ya na ọ bụrụ sọsọ ụmụada ka ọ na-echebe, na-azọba. Ọ na-echebe ndị ichie, na-echebe ụmụ ọkpụ, mana ọsọsọ ụmụ ọkpụ nọ n'ime. Ya na ime ede, mmemme ede bụ mmemme ụmụada na-eme iji wee na-enwe aṅụrị, iji zikọ gị maka olile fa. Gịnị bụ olile? Kedu ife akpọ olile kịta? Ife akpọ olile bụ gịnị? Their nuclear science, their journey from the astral plane, from their astral plane faji wee bata ebe a. Ọ mmemme fa ka ọ bụ, maka na-ede dị ofu banye na anị na-apụtachila ụmụ. So na mgbe anyị na-afụ na nwa bekee na-akpụ ya plaids, nwa bekee aghọtasịrị ya, nwa bekee akọwasịrị ya. Ya nwa bekee akọwasịrị Mars, nke ọ na-akọwasị Jupiter, mana ọ dibendị dịka nsi ekwu na mgbọsị amụ dike na mba ka amụrụ ibie. Na nkọwa nke ndị Igbo ekpokọwali ozuo oke, ọ bụrụzi ife a ga-anọ na-enyo, kama na ebe bekee nọ wee dịzịa nke faji dị mma bụ na maka ifi nọ n'ụwa fa ka anọ n'ọfanwa bụ ndị na-achị ụwa nke kịta. Famelia na ịmụ onwe dị mkpa, na ịmụ onwe dị mkpa. Ịmụ onwe anyị na-ekwu abụrụ onwe nke ofeke kịta, nke anyị abụ echi na-ebuli edu niile olekasịa mba. Fa na-ekwu maka ịmụ onwe, about those nuclear science and those atomic particles eji wee wepụta anyị maka ifie n'obodo ọbụla nọ n'ụwa kịta achọ ibu mba ukwu. Ọ ga-eje outside space, ọ ga-enwe knowledge of space, ọ ga-enwe that same space knowledge, astral knowledge. Mana Igbo gwa anyị na ufo na ụgbọ faji bata na Vivian ekene gị na ụgbọ faji wọsinu na-ewe n'iwe na anya m adị ọzọ afụchasị. Afa nwanne edi bụ enwe, na afa nwanne enwe bụ edi. Gbaghalụnụ m na anya m afụ gị ife. Nke bụ egwu ejiro m anya aka ndị m afụ ọfụma. Ya na mgbe ụfọdụ na ife a na-afụ dị iche, ife a na-ekwu dị iche. Gbaghalụnụ m. Ya na ife m na-akọwa bụ na mgbọsị amụ dike na mba ka amụrụ ibie, na Igbo na-akọwali maka okike astral journey, na Igbo na fan Igbo bi etu a, fan Igbo bi ọfụma. Maka mgbe anyị na-ekwu maka the same ogwugwu, anyị na-welu nwa bekee kpọọ ya ita, nwa bekee kpọọ ya ita, gwa anyị nọ space, Igbo gwa anyị nọ ufo. Mana ufo a ọ bụ Igbo na-akọwala anyị site n'iji olile wee kọwala anyị n'oghele. Anyị welu ugwu gbala okilikiri maa atụ, na ịbata na ugwu gbala okilikiri na ị ga-afụ n'etiti ya na ị ga-enwe the same oghele. Na anyị da n'ọdị okilikiri bụ ya bụ oghele, ma na ọ gakwala, ọ bụkwala ụzọ dịkwa walawala. Nya ife ọ na-akọwala ibu n'ogwugwu dị straight and circular. N'Igbo na ụmụada na-celebrate ime ede ọ maka the same astral journey ka fa na-celebrate. Mana kedu ebe ụmụada nọ kịta?
anyị adịghị celebrate maka na eji ụdọ nwa bekee wee mmadụ anyị nwee anyị ga anyị bịazie wụrụ ụkwụ wụba na nke nwoke ili ji ụmụ nwoke anyị nafa na-azọ ọkụ ji ma ọ na-azọ ọkụ ji arapụ ọkụ ede funarị anyị mana ọkụ ka ọ bụ ọkụ bụ wealth bụlụ uchu ọkụ bụlụ efele bụlụ kọntena ya na igbo dịka etu a m si ekwu maka arụ na akpụkpọ arụ na ị na-aga onemi ọ nke ị na-ekwu maka ya mgbe igbo na-ekwu maka okwu Ajaana maka na anyị nọ na ede Ajaana anyị wee na-ekwu maka gịnị ya bụ ogwugwu bụ olile bụ the pathway this female maka na elofuna na Ajaana bụ maka ụmụada Ajaana bụ maka ụmụada ọ bụrụ maka ndị ichie ọ bụrụ maka oke ọ maka nwunye ife gbasara oke bụ arọ binago mana ụmụ ọkpụ na arọ fa niile nọ n'obi ya na obi ezuru oke ma ewepụ ụmụ ọkpụ obi ezuru oke ma ewepụ ndị ichie ya na ndị ichie na ụmụ ọkpụ nọ na the same space ita ya na ife igbo na-agwa gị bụ na igbo a na-eme igbo na onwe ya bụ akwụkwọ igbo na onwe ya bụ akwụkwọ ya na ọ bụrụ na ị chọọ ịghọta 360 degrees nwa bekee na-ekwu na as academic disciplines ị ga-aghọta igbo ka ị wee nwee ike ịga ife ndị a niile na ndụ mana ọ bụrụ na ị garịa ịma onwero ka ndụ gị zue ịgụ 360 degrees you can't do it ya na okwu Ajaana bụ ofu ife anyị kọwalụ maka nya bụ olile maka nya bụ alụluchi anchor this same energy dị far ị ga-aganwu Jupiter ị ga-aganwu Mars jee kwe ike ngara aka ka ị ga-aganwu Jupiter jee walụ arụbinagụ jee gbuelie ebunu ị aganwu ebe a maka na ebunu nwude ịma nganwe mana a ga-esetụlụ inya ka iwe gịnị ya wee na-akpalikọta ebe ndị a niile fanọ ị ga-aganwu Mercury jee lụọ agwụ ịma nganwu Mercury ebe a ka ị ga-anọ wee mie ya na ife igbo na-agwa ya mgbe fa na-ekwu maka okwu Ajaana igbo na-agwa ya maka that same direct potency point of the astral mother of the same sister star cluster ya na ọ bụrụ na ị na-ekwu asụgbu na m onwe m n'oyibo tata Chineke nna ka m wee nwee ike ịdị na-enye nkọwa okwu Ajaana bụ the direct potency point of astral mother of the sister star cluster ede okwu Ajaana bụ that same direct point ebe ụmụ ọkpụ adora ife a jikọta ọnụ ife a ngwa gị na fadị 16 ekekọ ofe ekekọ 16 oge na-ekwu maka izu oge ngụ maka izu ịnọ izu ịgbakọ onye ịnọ ịnọ inweta 16 mana ofeke cheno 16 mana ọbalụba onye akafa ji wee nye de kịlịkịlị star kpakpando na ọba na-apụtachila ụmụ ya na ọ na-ekwu maka the same direct potency point o nwere ife kpata o ji dị etu a dịka anyị si kwu na ụmụada bụ ndị nọ na ụmụ ede bụ ndị na-eli ede ọfanwa bụ ụmụ ọkpụ adaora ọfa bụ ndị nọ na ndị okwu ajikọrọ mana ọ na-azọ nwoke na-azọ nwaanyị ya na nwoke ya eje n'okwu Ajaana nwaanyị ya eje n'okwu Ajaana nwoke nwụọ ga-agbaba n'ogwugwu
nwaanyị ga-agbaba n'ogwugwu. Mana ọ bụrụ ife niile ka nwaanyị ga-emenwula arọbinagụ. Ya na ụmụada a amụ n'obi fa nwere ọkụ. Ka abịakwa n'ọkụ ọzọ, anyị ekwugo maka ọkụ ji na ọkụ ede, ya bụ uchu ji na uchu ede. Anyị ekwukwago maka ọkụ dịka m si m ji ma njakịrị a na-azọ azọ. Okwu ma etego nnukwu aka tata. Mana ọkụ anyị na-ekwu kịta bụ ọkụ ogwugwu, na ụmụada niile amụ n'obi na fa na-enwe ọkụ ogwugwu. Ọkụ ogwugwu a na-adị enwe ya maka na nwaada olua na-arọ ili na oru na ịsatọ eji nwa na ọdịgo ndụ aba anya afa, ọ ga-enwe ọkụ ogwugwu. Ọkụ ogwugwu a ka ọ ga-ebu ma ọ na-ana na be di. Amarọ nna m ekwufego tu ọ gafego rinne. Ụmụnne m, aga m eweta ozi m nke tata n'isi njedebe n'ebe a. Ekenekwa m unu. Afa m bụ Ngozi School ka Adaobi Jele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi. Ka ọ dịkwanụ n'izu ụka ọzọ. Ya gazie.